oye ya yetela anyị ife ọma na anyị agụgokwa arọ n'omentụka ka anyị na-eme wee sị na ọkpa niile bata na nke ya afọ afọ ya ka mma anyị si Igbo bụ Igbo ife ọma ka anyị na-ayọ arụ ike ogologo ndụ na ụmụ anyị adịkwu anyị zụchabeghị n'anyị nka anyị gba na-asị Chukwu okike ya meela anyị amara n'ife ọbụla anyị na-ayọ bụ ezigbo ibe na onye mezugoro anyị ya wee sị na ndị dolu ya nọkwunu na onye nọrọ ga ọfụrụ ga ụmụazị ahụkwa na udene kobi ya anụ na o nwekwara elebe anyị dị vava mana amaka ọdịna anyị na-asị onye ọbụla ga-anataba n'ọkwa ebe a ka ọ dụbido n'ebe ka ọ ya agụ ekwuche Igbo adị mma anyị wee sị na onye bụ nzu ka m ji n'aka na-ele nzu si dị ọcha na otu a ka ụbọ ya adị ọcha nakwa ndị niile si ebe tela aka wee bịa azụ m unu ya analụ ndị si unu baibai asị unu nnọọ anyị wee sị na ekwe ji anyị eketa ata anya bụ ji etiri anya ya na ana nnekwu ibe apụta na ya unu maara ibe mere na ịlọ mmụọ gara aga nke ya eme na nke ya dị egwu sịkwana onye ahụ taa si bie echi ogologo ndụ arụ ike enwe onye o nwego dị na arụ tata dị ibe na Chukwu okike ya atụchafụ ya arụ agbachi onye ahụ ike karịa enwe ike a na-eku Metusela na akwụkwọ nsọ ihe a nọ 200 nọdụ mana nọdụkwa na arụ ike na ya adị n'oye ya na nkwọ ya na anụ ụbọchị na anụ n'eru ka anyị ya na-ama anyị bụ Igbo enwe ibe anyị eji anyị enyechi anyị ya n'arụ anyị masị na ọ gaghị ogugo ego Igbo ọ dị mmamụ nwa afọ na anyị enwetacha na ya mana ọkwa na onye enyenye anyị ibi ya anyị betekwana ya n'ebele n'ọkwa ebe ka unu ya eweta unu ewegakwana ya n'ebe nke ọzọ a na-atụkwa aka ebe a sekụrụ aka ị na-ebute akụ Orunu nzu nye ndị nze kabatụwa okay. Ihe n'anya na tebụl gị ndị omenala nzu dị na tebụl unu tụwani ya azụwa akụ nzu dị na nke anyị na-atụ ya ndị nze niile nzu dị ndị ịtụ nzu ka anọ na ya ịtụ nzu ka anọ na ya kịta dịka o si dị n'omenala ndị Igbo nzu bụ onyinye Chineke nyere ndị Igbo ọ dị ọcha wee si n'ala wee pụta ọmụmie ka anyị nọ ịtụ nzu ọ bụ na nzu dịrị tebụl gị ịtụọ nzu ife ọma ka anyị na-ekwu okwu ya mee ekpere ọ bụ na atụrụ gị nzu eze dị ga-awa ji ozugbo ya bụ breaking of kola nut ma agbalie ya n'asụsụ bekee ewuhie delu ka anyị na-esi eso ka anyị na-esi eso thank you, God bless you daalụ yes ọ bụrụ na atụrụ gị nzu wee gochacha ọbụ niile a na-agọ nwere onye bịara ebe a taa gị anya dịka ọ dị onye ọbụla bịara ebe a taa ị na-ana ọnọdụ ị ga-agbanwe maka Chineke ka a na-agụ okwu a ife anyị na-eme bụ ife mmụọ onye anyị na-atụrụ aja bụ oke mmụọ eze ngwa situo nzu ịtụ nzu ka anyị nọ na ya omenala Igbo ka anyị na-eme situwa nzu ka a na-atụ na-atụ ezigbo ọgbọ onye si wee dịla anyị na mma onye na-achọrọ ka ọ dị mma makwa na ị ga-agba ọsọ solubi ya ụmụnne ya zụ ụlọ ise Igbo niile kwezu ụlọ eze nri enwe na ọjị ebe anyị asị ya ọjị eze dị eze n'aka igwe ka ọjị gaa ije ọjị eze na-enwere anị over to you ndị na-ekene m unu Igbo ekene m unu ọjị abịa nọ anyị enyedugo ndị nze ma bụ ọjị chele anyị eji nwayọ
maka ọ bụrụ na emetere nke ma na iwe metala m ọjị ebe dobe ya n'ala ka m nwere nke nri enwela ana